actor, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri. Boxer, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ. Builder, ọrụ ụlọ, ọrụ ụlọ, ọrụ ụlọ. Dentist, onye na-edozi eze, onye na-edozi eze, onye na-edozi eze. Doctor, dibịa bekee, dibịa bekee, dibịa bekee. Engineer, injinia, injinia. Entrepreneur, onye ọchụnta ego, onye ọchụ nta ego, onye ọchụnta ego. Farmer, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo. Blacksmith, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ. Leader, onye isi, onye isi, onye isi. Hunter, dinta, dinta, dinta. Hustler, onye ọgba mbọ, onye ọgba mbọ, onye ọgba mbọ. Journalist, onye nta akụkọ, onye nta akụkọ, onye nta akụkọ. Judge, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe. Lawyer, ọkaikpe, ọkaikpe, ọkaikpe. Librarian, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ. Mechanic, mekaniki, mekaniki, mekaniki. Musician, ọkụ egwu, ọkụ egwu, ọkụ egwu. Nurse, nọọsụ, nọọsụ, nọọsụ. Photographer, onye foto, onye foto, onye foto. Place,
onye uwe ojii, onye uwe ojii, onye uwe ojii. Politician, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ. Priest, ụkọchukwu, ụkọchukwu, ụkọchukwu. Prọfesọ, ọkammụta, ọkammụta, ọkammụta. Security guard, onye nche, onye nche, onye nche. Soldier, onye agha, onye agha, onye agha. Student, nwa akwụkwọ, nwa akwụkwọ, nwa akwụkwọ. Tailor, onye ọdụ uwe, onye ọdụ uwe, onye ọdụ uwe. Teacher, onye nkuzi, onye nkuzi, onye nkuzi. Trader, onye ahịa, onye ahịa, onye ahịa. Worker, onye ọrụ, onye ọrụ, onye ọrụ. Entrepreneur, onye ọchụnta ego, onye ọchụnta ego, onye ọchụnta ego. Farmer, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo. Blacksmith, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ. Leader, onye isi, onye isi, onye isi. Hunter, dinta, dinta, dinta. Librarian, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ. Mechanic, mekaniki, mekaniki, mekaniki. Musician, ọkụ egwu, ọkụ egwu, ọkụ egwu. Nurse, nọọsụ, nọọsụ, nọọsụ.
photographer, onye foto, onye foto, onye foto. Police, onye uwe ojii, onye uwe ojii, onye uwe ojii. Actor, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri. Boxer, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ. Builder, ọrụ ụlọ, ọrụ ụlọ, ọrụ ụlọ. Dentist, onye na-edozi eze, onye na-edozi eze, onye na-edozi eze. Doctor, dibịa bekee, dibịa bekee, dibịa bekee. Engineer, injinia, injinia. Politician, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ. Priest, ụkọchukwu, ụkọchukwu, ụkọchukwu. Prọfesọ, ọkammụta, ọkammụta, ọkammụta. Security guard, onye nche, onye nche, onye nche. Soldier, onye agha, onye agha, onye agha. Hustler, onye ọgba mbọ, onye ọgba mbọ, onye ọgba mbọ. Journalist, onye nta akụkọ, onye nta akụkọ, onye nta akụkọ. Judge, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe. Lawyer, ọkaikpe, ọkaikpe, ọkaikpe. Student, nwa akwụkwọ, nwa akwụkwọ, nwa akwụkwọ. Tailor, onye ọdụ uwe, onye ọdụ uwe, onye ọdụ uwe. Teacher, onye nkuzi, onye nkuzi, onye nkuzi.
trader, onye ahịa, onye ahịa, onye ahịa, worker, onye ọrụ, onye ọrụ, onye ọrụ, actor, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, boxer, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, builder, ọrụ ụlọ, ọrụ ụlọ, ọrụ ụlọ, dentist, onye na-edozi eze, onye na-edozi eze, onye na-edozi eze, doctor, dibịa bekee, dibịa bekee, dibịa bekee, engineer, injinia, injinia, entrepreneur, onye ọchụnta ego, onye ọchụ nta ego, onye ọchụnta ego, farmer, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo, blacksmith, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ, ọkpụ ụzụ, leader, onye isi, onye isi, onye isi, hunter, dinta, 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 hustler, onye ọgba mbọ, onye ọgba mbọ, onye ọgba mbọ, journalist, onye nta akụkọ, onye nta akụkọ, onye nta akụkọ, judge, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, lawyer, ọkaikpe, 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 librarian, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ, onye na-edozi akwụkwọ, mechanic, mekaniki, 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 musician, ọkụ egwu, ọkụ egwu, ọkụ egwu, nurse,
nọọsụ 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 photographer onye foto onye foto onye foto police onye uwe ojii onye uwe ojii onye uwe ojii politician onye ndọrọ ndọrọ onye ndọrọ ndọrọ onye ndọrọ ndọrọ priest ụkọchukwu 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 prọfesọ ọkammụta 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 security guard onye nche onye nche onye nche soldier onye agha onye agha onye agha student nwa akwụkwọ nwa akwụkwọ nwa akwụkwọ tailor onye ọdụ uwe onye ọdụ uwe onye ọdụ uwe teacher onye nkuzi onye nkuzi onye nkuzi trader onye ahịa onye ahịa onye ahịa worker onye ọrụ onye ọrụ onye ọrụ entrepreneur onye ọchụnta ego onye ọchụ nta ego onye ọchụnta ego farmer onye ọrụ ugbo onye ọrụ ugbo onye ọrụ ugbo blacksmith ọkpụ ụzụ ọkpụ ụzụ ọkpụ ụzụ leader onye isi onye isi onye isi hunter dinta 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 librarian onye na-edozi akwụkwọ onye na-edozi akwụkwọ onye na-edozi akwụkwọ mechanic mekaniki
mekaniki, musician, ọkụ egwu, ọkụ egwu, ọkụ egwu, nurse, nọọsụ, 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 photographer, onye foto, onye foto, onye foto, police, onye uwe ojii, onye uwe ojii, onye uwe ojii, actor, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, onye na-eme ihe nkiri, boxer, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, ọkụ ọkpọ, builder, ọrụ ụlọ, ọrụ ụlọ, ọrụ ụlọ, dentist, onye na-edozi eze, onye na-edozi eze, onye na-edozi eze, doctor, dibịa bekee, dibịa bekee, dibịa bekee, engineer, injinia, injinia, politician, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ, onye ndọrọ ndọrọ, priest, ụkọchukwu, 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 prọfesọ, ọkammụta, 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 security guard, onye nche, onye nche, onye nche, soldier, onye agha, onye agha, onye agha, hustler, onye ọgba mbọ, onye ọgba mbọ, onye ọgba mbọ, journalist, onye nta akụkọ, onye nta akụkọ, onye nta akụkọ, judge, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, nnukwu ọkaikpe, lawyer, ọkaikpe, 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 student, nwa akwụkwọ, nwa akwụkwọ, nwa akwụkwọ,
tailor, onye ọdụ uwe, onye ọdụ uwe, onye ọdụ uwe. Teacher, onye nkuzi, onye nkuzi, onye nkuzi. Trader, onye ahịa, onye ahịa, onye ahịa. Worker, onye ọrụ, onye ọrụ, onye ọrụ.